How far no? Nkwalande no online. For the Asquano Tena, Mbiawalo Facebook Live. I know not going na YouTube. Kelun kene meno. Onye no online comment ya ka ifu comment again. Ona agakwa. I'm on my house, so where I'm well cozy, wed, midi everywhere. Galun kene meno. Galun kene meno aside yono. Joseph, how the queen against this year a comment. I'm not try adding a give a screen. I saw. Again, the message the thing. It couldn't connect. I thought you requested to come online. Okay, Joseph John, UAE. Keka UAE data. Mmiri a na-disturb ya na-emekwa ebe a. Ezigbo mmiri na-enye anyị nsogbu ebe a na Nigeria ebe a. UAE kere ka ọ dị kịta. Ife a na-eme ebe ọ na-emekwa. Hey, achọrọ ka anyị manụ ka ifu na-afụ gbasalụ election a. Ọdụ unu ka ọsị mee election a ka anyị hapụ ya wuo ife gbasalụ Biafra. Election a kịta ụfọdụ si nọ kịta ka anyị nwelu since anyị ji wee kpuketewe obele nọ kịta ka anyị bịagolu nso n'ife gbasalụ ọchịchị Nigeria nọọsọ na Peter Obi ka anyị bịagara ụdị nso a. Ụfọdụ sịkwa na mgbe Ezik na anyị bịara ụdị nso a anyị bịago kịta. Kelee ife ichel. A sịkwa m kwuo mmasị Biafra ka ha make an official comment isi onye ọbụla votuo. Mmasị ka ha gbachite nkịtị. Na-ekwu maka DOS o. Na-ekwu ka ha gbachite nkịtị. Na-ekwu ka ha gbachite nkịtị. Mmasị ha make an official comment say ndị mmadụ votuo or not. Mmasị ọlụ m kwuo as in leadership of IPOB. Ị na-anya fụ na IPOB nọ na top na ife gbasara struggle a. Asị m kwuo ya ha afọ ihu gị. Asị m kwuo ose oyibo afọ a afọkwala gị o. Asị m kwuo ka onye dịgachi ike kwanụ ada n'olu gị. I think you are trying to come online. We can't hear you. Yeah. Hello? One me I go sit to bora again. Okay, Melu. The more for my lot is the one. I dem makelo bodisi. Mo wa shi Portugal na eku. Oh, Portugal. Keka Portugal do ta. I do okay. Kele fi nwere etunye na obere nkata isi ka ikpa. Na ife m nwere etunye na nkata na akpakịta ahụ. Ale ihe ndị mege kịta anyị ga-ama na enwekwa ihe anyị ga-eme
wee mekwe obodo ahụ amụrụ anyị ka ọ dịkwa otu anyị chọọ ya. The best thing I nwere ike ime wụ ịlaghachi soro nwanne anyị nwoke, at least crowd all this crowd na-agbagharịga president ha gbagharịa ya in the name of Nnamdi Kanu release Elias. Amamiyata. That man egosi guy, the man have agwago anyị, the man agwago anyị, and ihe niile o kwuru abịa na mmezu. Amamiyata, kezi ihe anyị na-eche. Dịka isi kwu mmasị na prophet ka ọ gwuo. Ọtụtụ ifo na-eme. Ọgwụgwọ na ụfọdụ si na ha ekwenyeghị na liberation movement ya. Mana ị na-anya ị nwere ike ihe ekwenye, mana ọtụtụ ife okwulu na-eme, at least kwenyegodo na ife okwulu na-eme. Yeah. That is very important. My own ma dịghị mma a na-efocus na particular thing. A na-enwe another distraction, you know. Him believe na ihe amega na election asịkwa election asịghị to distract the movement this man work on. So him nwere ike ikwu. Mana wefe ntị ka m gwa gị. Anyị ekwenyeghị akwa mana election anyị ehold. Nwanne m ilekwa anya otu esi eme ya na mbụ, ị ga-ama na anyị anaghị eme election n'obodo anyị. Ọwụ selection ka ha na-ejile eme. So if na ndị Igbo ga-enwe nwa obi n'ụdị amamịta n'ụdịrị onwe ha na ha anaghị eme amamịta, anyị ma na ha ga-eti igwe mmadụ, ha emekwa a ga-eti igwe mmadụ, so si ha eji aka ha tigoro onye ha na-eti. Mana ka ọ ya dị ka si na-emegide n'agbanyeghị na ndị be anyị ekwetaghị na dịka izikwu ọ selection ka a na-eme since, mana ka ọ ya adịghị ka ya si emegide ya nọkọta si na Peter Obi win ka efe what will be your reaction? No, Peter Obi win. Abi? Anyị ma bụ already na a ga-etinye mmadụ. Ka ahụ dị certain na a ga-etinye mmadụ. But kụwa afọ anyị na ndị a dị serious. Ekwejere ha na ihe ha ekwenyere ike. Amantara, eguzosiri na ihe ha ekwere. Ịghọtago? Ihe ụwa kwesịrị ịhụ. Ka otu iji si na ị chọrọ ịlawa ịnụrụ nke gị. Amami yọtara ịbịakwasịrị ndị na-fight na ị chọrọ ịnụrụ nke gị na-emekwa ihe ha na-eme, which means ị chọrọ ị na-ebe gị. Ife na-ekwu ziri ezi, mana dịka m si afọ ife a, m na-asị a na-asịkwa mmadụ atụnye n'akwa ya na one basket. Kedu ife anyị na-achọ na Nigeria before o nwere ife melu na anyị ji wee sị na ya achọghịzi Nigeria, kwa ịghọta? Nwanne m enwere iwu ọcha Nnamdi, first of all fight ka for Nigeria ka enwere condition Nnamdi nyere ndị Nigeria ndị gọọmenti anyị mgbe ha gara Enugu. Amami yọtara also if they can be able to change Nigeria to good, rụọ okporo ụzọ, yọtago ogwe dịka otu asụsụ obodo ha siri dị, yọtago gbapuo mmiri, rụọ ezigbo school, which na ihe ndị ahụ enweghị nke emere. Amamịtara kama ihe na-afụzi iwu a na-egbu mmadụ si ka nga a na-egbu ọkụkọ. Amamịtara ọ dị ka oge somebody gara ebe imere gị ezigbo ihe, a whole governor no sitting, yọtaga a na-egbu mmadụ ebe ya ka nga egbuge ọkụkọ, ọwụzie mmadụ ka a na-egbu ọzọ ọkụkọ, enwezi ihe a na-eme maka ya. Amamịtara, so it's better for us to stand on one particular thing. So I if these people want to make Nigeria good, I can't help the youth. They are fighting for their rights. You have to make all in order. I'm a military. Or who he will make it a buoy mad anyhow. We man that's in Apple and I'm a military. So I am my own afraid that you will say Google on my buying this much. Okay. I'm going to be faithful. What of onyo na madam will even chuck exagodum. I think emegide ife a asị na Peter Obi win and na no distraction and I enye ọchịchị, and are you in support of that? Asị na win ka enye ọchịchị.
nwanne m for support Peter Obi na onwe ine na-enyere ọchịchị ma enyeghị ya ọchịchị. What I believe wo ọchịchị Peter Obi agaghị change mindset of mmadụ isi from north bịa na Imo State na-egbu ndị mmadụ. Amamiotara ọchịchị onye ọbụla even mpam ọchịchị my father now agaghị change that narrative of those mentality of Fulani herdsmen. So the best of it, for my own, I'm talking of my own opinion. I'm not talking for any other person's opinion, you know. For my own, I'm asking, no, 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 till maybe I get election. Let them release that man the family no I just my ass give my people freedom. I want the human sympathy Ndigbo. I question stand. Release the 919. Because there are some people who is doing even committing more atrocity than an annual Kuruno. Let's stand. How talk election fine, but let them release Mazin Nandekalo. Oh, the only person who will stand and talk to Ndigbo now as he stands. You go. Oh, when you keep on with the youth now, so in a corner, release Mazin Nandekalo, you will support the election. I don't know. It's up to him. What of Naka? Okay, Manakanjogi, what of Mazin Namdekano Sequano? It was women at 2019 that the demands have been met. I am over the demands that were met. Or say to if that man come out now, you know, that man make people believe on him, you know. You will take a CBN, the mother believe on you, even when you are trying to lead them to the wrong side. I don't have Hamazi. Yotago, Oto on Naya Potechina, Sina, system election. Ele no with that condition, you know, I'm going to talk a ship, Takwa Kua, Hamana no Honduras, Yotago, Amamiota. But they are a free man. You a free man. Potassium na amen election. More than first person, even in Nigeria, because that man emego man amameta na people who can say the truth. Okay. Yeah. But come admit on yours, I'm no opinion on yours, I'll hit me for Udo. Yeah, since I was born here, my first time in comments to any program. I'm here to show to you. Dalo hinne o. Bye man. Dal. Dal. Hello, Ndibanye. Ono na kwa ebe a. Ka ngugodo obele comments ka we na high. Somebody say, bro, nothing like election. Even if the election will hold, do you think that they will give it to Peter Obi? So that it will be now. Okay, so all these House of Assembly that have stolen the country money to jail. Is it okay? This person, I don't give you an na high Peter Obi maka. Court to see house on that series. I'm blowing out try, but if na, I'm blowing out try on the screen. You're welcome. You can request and add you on the screen. So, Ndebanye, okay, my face is dark, but I can see it. When you see my face is dark, I'm not feeling humor for my. The other, I'm seeing from my other phone, and I'm seeing my face from my other phone. Eh? I'm not feeling humor for my. How about now? Doesn't go in your party. Na fi hum of ma na fi hum
Na film of ma. Okay, you want me to lighten up this place? Okay, come some few seconds. Let me lighten up this place. I hope no let me lighten up the studio. Not really a studio. It's my sitting room. And afukwe ihum onye chọrọ ifu ihum nọ na afukwe ihum. Hey, ọ dị egwu. Nchọkwara ime broadcast a short one. Nna achọba ịmata ife ndị be anyị na-ekwu gbasalụ election a. Asịkwa m kwuo, nna asị ka IPOB release any official statement. Asị m kwuo nsị ka ha happy release any statement whether na ndị mmadụ tụọ vote or not. Ha gbachite nkịtị. Maka onwe onye mmanụ ụzọ ya esi wee next time. O nwere ife na-achọ ka ndị be anyị ghọta. Asịkwanụ m kwuo sure, come off for my other phone on a echo inside. I need to put it off. Eventually, anybody matter. Maya to the election, Maya to her. Come admit somebody on the screen. If you're not sure, can they buy water? Maya to the election, Maya to her. Somebody actually. And they can take with a palama. Hello? Just 1 second. Onyi Keshi, welcome on the screen. What's your contribution? Hello? Hello, welcome on the screen. Thank you very much. Yeah, I'm not changing the quote from why if you will equal the show? Why if you will equal? Okay, enwere ajụjụ onye akwụrụ okwu na enwere ihe jụrụ ya gbasara Peter Obi is that na ọwụ na Peter Obi win the election on what isiri jụọ ya jụrụ repeat go ni again ka m wike follow go ọfụma. Nse what of emegide ife a Peter Obi win kwa kele ife ochelu. Okay. Peter Obi win ya ọ dị mma ịmasị uche onye adịghị njọ ọ dị mma but ị ga-aghọtakwa na Peter Obi win erughị chicha maybe 4 years or 8 years rụọ ọrụ dị mma another gọọmenti batakwa o nwekwara ike ịghasị ya dịka otu oge Jonathan chere Jonathan mere ọfụma but this Buhari regime a na watch everything na turn upside down. Ihe niile past gọọmenti rụrụ ọ bịara na mebicha ya so ihe for me ihe m chọrọ wo ka enwee Biafra because that's na izuka mma na nne echi enwee Biafra for me onye maka m ga-asọpọtụ ọfụma because ike agwụghị na one Nigeria. Mana ị na-anya Biafra ka dị n'ihu. Yes.
we wait for Biafra. I'm election Nigeria Galilee, and I na choose still I am gonna Biafra na Abia, man I na choose kelko is the good I am man in Nigeria. Ichekie Tinubu chia, nso Nnamdi Kanu na Tinubu enwego nsogbu already. As not Tinubu, anya fun ife anachi enukwa ife this spokesperson of Buhari onochie Loretta onochie. Onye ona mana obro IPOB started ya. Ensas Nigerians na ewe iwe si na police a major guy too much. Ndị celebrities protest we rise here in a way that onye expect. Mana towards the end of the protest because of Edosi Wega, and I try KP no to IPOB no matter Nnamdi Kanu Kosolo. Na kwa based on finding they make findings asana abura IPOB na aka ha de Bonnet na one particular broadcast. You say Bonnet's house, catch him nka. Meanwhile, the protest has been going on aga before we tinye ọnụ. Ina ka esi eme a na-achọ ka ewe ipini any the disaster seen at the protest we mapụta on him. And ina the protest the targeted against elite, especially na Lagos ndị dị ka Tinubu. Ina that answers protest. Or the na target Tinubu. Ejele actual Tinubu ba fe so na ahụ arịa na ahụ na arịa gbaje France. Ababe Oba of Lagos born. So I saw when and the last week in case no na amaho na news onwe one guy ejiketa for emunye ife ọkụ. Answers mana ndị a lot of people were involved and maybe see ife eji ofu onye Igbo kita atụghị nga gbasara ife gbasara answers nwayọ ka eji na Tinubu chia so ebe na try ije ewu Tinubu mekata win ọchịchị ọ ya adọkwala anyị easy anyị hapụ ka Tinubu win ọchịchị a kele ife iche mba anyị ga-ahapụ ka Tinubu win ọchịchị yetala like na nghọta nke m na this election na adịghị m against ka ha hapụ ime ya but IPOB ga na-achọkwa ihe ha na-achọ yetala anyị lose ebe a anyị again kwa ebe a karịa na anyị lose the two side. Goal anyị wụ na anyị apụ n'obodo long term goal mụnwa chọrọ freedom karịa a lot of people na-ekwu na ha chọrọ ịma na ụfọdụ na-eche nọ ntịrị bịa hey kulisia ife mụnwa chọrọ freedom because obodo a etu obodo set up obodo adịghị mma and ọ dịghị wrong mmadụ si na chọrọ freedom. It's not wrong mmadụ asụ mee referendum na chọrọ freedom nye anyị freedom anyị mana ime ọ nwere ife ya try na-akọta ndị mmadụ ha think ya na-eche ha ụfọdụ akpọ sabotu a achọrọ m freedom karịa a lot of people na ma ndị na-efe flag achọrọ m freedom karịa mana while we wait for mgbe ọ ya abịa anyị na-ahazisi ọnọdụ ọ dị ka kịta mmadụ atụ Soludo achọ ịlụ ọrụ na Anambra ọ bụrụ nwere ezigbo ọrụ Soludo chọrọ ịlụ mmadụ asị na ọ dịghọ mma na achọghị na ntịrị Biafra abịa ka anyị alụwa ezigbo ọrụ onwegasị ebe ị nwere ike ị na-eme like na Bible Paul asị whatever your hands find doing do while we wait for that day. Ụfọdụ n'ime anyị wụ ndị Igbo nwere ike ịwụ anyị ya eme na Peter Obi ya ada nwekwara ike asị na ya Peter Obi one Nigeria mana ọchịchị Peter Obi ya aka dofo anyị ahụ o nwere fedebe anyị na-akpọ idofo mmadụ ahụ Peter Obi shia ọ ya aka dofo anyị ahụ karịa na Tinubu gbagoro ebe a Tinubu ụnụ na-anụ n'akụkọ ndị Igbo jee imefe na Ọkọta Agụ Palace Lagos a blọkụ ha na ha ya atụ with ife a na-eme na Lagos Tinubu ejide Nigeria aka
ebele na-emele ndị Igbo oge ngwa negodo onye Tinubu mere deputy imagine okay asị na ahụ adịghị Tinubu ahụ adịchaghị negodo onye mere deputy for example emegido na ife na-asị na Tinubu nọkọta daa one day daa Shetima unu nụrụ teepu a likide lik gbasara Shetima akwụnụ nụrụ that tape yes real. I compare Gomie with the voices. The man. That tape was real. Nyana, former governor of Ogun State in Ekuna, that tape. The only Yoruba answer the Hausa man, Nasai of Ma, only Yoruba Chon so. But the man, the Puerto is not Ndigbo. You can in terms of business. Bye you will Ndigbo, I replace here with the China, invite ya China, Mana Lagos. Now by now, Makwana. I had to put in Ndigbo anywhere as an Nife, Chineke ji wee gozi ha akala aka ha ama m na ya chụpụ ya. Mana ị na-anya ife. Okay, only I want to speak with you. We'll come to ka anyị gbala aka and ha chọkwa ka anyị pụọ. Ọtụtụ ife ka m na-ene anya gbasara ọchịchị Tinubu ahụ onye anyị fụrụ asị na ọfụrụ ndị Igbo n'anya. Tinubu emecha asị na ọdal one day because ị na-anya mfụ na onye ọkago nka ahụ adụghị anya mụ how many years ọ ya nọ and onwe ka ife si ime Tinubu vice ya take over vice ya Shetima ya hapụ ya ka ọ ligolo ndị be anyị some good bargain. Manena bande mother. I got selection. I don't support a selection. See how election I call that. All nation to vote in that book. Often now bande mother. Each one to vote in that book. You can just see IPOB. Any. I'm a sure I have more than an election. Election now 2 days. One for gubernatorial and the other one for presidential. I suggest personally and see how they could beside the election. Maka Yanachi Manibo. So the by yes, in my man, uche now because put your own opinion and they hate and more my own opinion. We hate you. Here I thought uche. Only to thank you. Otago. Na agbanyi. Malebe ka kam mabe ta mam na nsogbu ni na enwere. Nsogbu ni na enwere wo o si na ndị si na ha wo elite and ndị si na ha wo governor. Ndị si na ha na-ekwuru ndị Igbo ọbụ ha. Wee bee nsogbu enyi na ngwere so anyị nwere nwaanyị bịacha ikwu onwe anyị na nsogbu because onye na-agwasị akụrụ ụlọ ọ sị gị na Lagos asị gị sometimes anyị na-emetara ha ebe niile Tinubu ga-eme ha ma o win because onye na-agwasị gị Lagos asị gị be nna gị nọ a na-agbanye gị ọkụ ị na-akpanye nwa nọ na be nna anyị na-asịlekwa ihe a na-eme unu ọ ka anyị si ebe a blọọgụ gaba be mmụọ ọ dị pọsụ onye ọ dị mma ọ bụ na ndị Igbo ji okwu obi eme ihe a gwara na anyị dịgasị na akọpụtara I think I'm paying you bring out. No, have a pen. Let me end it. Before you go, second, now they go see you over on Cabron. I eat it. I didn't know about why you think you can have all that over here. I don't know if they are I told her, okay, because I put in a right of the that is really for our city Lagos. Dalqua. Alụkwa amamihe mere o ji wee cut. Meanwhile ka anyị tọkụkwa to onye ọzọ kwa na o nwere onye ọzọ na-abịa online. Enwere onye ọzọ na online. Daalụkwa nwanne. Nwanne mmadụ keke mere. Adị mma. Baa ya afa gị ebe isi ekwu. Afọ m bụ Chukwu ji ekwu yọta na
Ano mo jamo ana esim jamo ana na communicate with you. Hello? Ina no fun ku. Check out the day mana follow na ege file ege kita. Ọtụtụ ndị mmadụ na-ege. Mana ina no fun ku ofuma. Mana no ma afọ ebe ịkpọrọ isi ekwu. Asim jamo na Germany. Okay, ngwanụ nke na-aza jamo. Ngwanụ, anyị n'onu gị. Okay now. Iwata now, mo will understand every neje because in a support to game election. Iwata now. Where do you know? In a different new. Okay, muno ngomni kuni na support ke ngwen election na bayo. Okay, inano? I'm support mana mi no na. I believe go India. Okay, manam yoli antogodu effort mo ada no che vi na ekuse antogodu service mama na service ka. Na no pe ni adigo. Na no ve na ekukita. Ana efe mana ina lo fe be maybe I declare. Ngwanu ka no kwe. Okay, nam. So the only thing in the because na si nduba esikwan. Omu abo onye oka. Yota now, mu abo onye oka. Man of Peter Obi bo onye oka. Man obulo no nduba ka na ekwu ko nke me oka o Peter Obi ba chikwane oka Peter Obi tia. Mana the only thing in na ekwu because ife de me mmade na abo. Ife de me mmade mme na abo. Owa amali ife. No megoko na izizi. Mai nke bo, mai nke to. Kezi mgbe ife ilulu na ị ga-enwele onwe anyị na ọ bụ na ya atụ election now ị na besides ka anyị tụọ ọ kedu mgbe igu na onwe nwere olileanya na anyị ga-enweta this struggle now anyị na-asọfụ onto it which is na ịbata Europe na ngwa mụ na onwe m bili Spain bie Germany bie Italy bie Netherlands bie Finland, bie Sweden. You got now. In this country now, almost 5 continents can be go to Europe. And aging 3 good nationality in Europe. Even Mali this thing now, even Jacoa liver now. Mali because there's aside that you know. And many people fight the freedom, which is Spain fight with their freedom, no within their self. You got now, no within their self. And Germany, no log within their self. And Finland, no log within their self. You got now. So, Abu Naya, but doesn't care about Niger. I know within ourselves, which is none of I know, Adra, Yamana, that Tobodo. And now, I get take how many times now only bochigolo that obodo. And only boputagolo titi now stick anyazo titi kanyacho di obodo. And now when you a chance, arapo wania before this struggle I name now we be done now. Which is this struggle now I go last go for many years. Which is good on well amuberi nkaja amumu no wem. You got that now. So and now I happen now. Then what's the idea now? Fuji phenomenon KJ 3 die now, which is anybody that look happy. Now, many people now besides besides well, man have no with open only family anything Emily affect that country I know now, or that country I know. No anything Emily affect. Or besides now, one Nigeria. But almost anything Emily bank not no, we want to divide it. No, we want to divide it, which is no more anything in million. So, man, saying now, no, the thing in a Gunam Capital told Pito be vote, but Muno women fraud way gave you told Pito be the vote because Pito B is not the first person. Okay, now, Kedi Wokema onye enekwe River State, Bolo President, Nigeria, which is only Bukobo.
onwere anything o mefutele ndị Igbo mana epụta enekwu onye Igbo mana onwekwe kwuchisi onye Igbo mana onwekwe anything o mere ọ na-abụ Peter Obi ga-solve that problem now ga-eme ka anyị nwere onwe anyị ka anyị nọ because nwe dị ekwu maka Peter Obi because go na na people na internet na-echeki ndụ ha na side by papugokwa side country fuka people si live fuka citizens si live that is afụfụ anyị na-ataba anyị ọ na-atọ ndị be anyị ụtọ sefu kwuchisi ndị ahụ na ebe ahụ ọ na-atọfụ ụtọ ọ na-atọfụ ụtọ faji ata afụfụ ọ na-atọfụ ụtọ faji na very good even safe road which is road ọ na-atọfụ ụtọ na moto na before igolu moto which is poor man in Europe na-enwe kpakara ngom poor man na-enwe kpakara ngom ọ ga-eji na-eje na-abata ibe nnọba side na-ene nnọba ya anya that's na these people do that do so less mentalist because na onye nọba ya anya ọdụm ka o nwere anything ọma that's na ga mbata mfu ala this that's na nda na onwe mental problem no na ba ya ịghọta now so don't think mbịa chekichie Naju, this life, these people they use no water, no electricity, no gas, nothing. Take the way me so boda never buy. Na naleta la ten no logo and second no logo and not safe. Man onye no go eba now on a here. Na go na agunya na nye nwe problem. Na nye tonju na ogu. Na okwe ego man obodo am na abono. Just na na lolo. Mfutange unogu achamu kulogu free of charge. Isitiemu nje bana njine nene mare free of charge. Kedi what is the problem? Kedi why nandu no buy achoro ngolo ngwefe? Because this freedom only when you today, not you and me we enjoy it. Oh get made the freedom enjoy because muna na ba akwogo kwene kwafu. Yota, when I have a because this place, this thing in there, man, I buy. Open Nino Budo, Tagidafu, Putawa, but quite the same thing. Why not? Now, why am I fighting for the freedom for the which is Europe fighting for their children? Look at now, they are enjoying. If they know Europe and on a player with whom I can, is their first father who fight the freedom. Okay, now our forefather fight for the freedom for us, and if I try got the thing, why not you and me to join together and look for it? Oh, good no kind one mind with you because you know one in cafe no coco. Other than the Katuna, other than the Kitanasi, can support your Pito. Enjoy divine support can Pito. Okay, or Pito, we got solve this problem video from 1960. To start with again, listen to video. Asking Gramado against Biafra. And Namo Nature, na Biafra, Yabiano the Nehu. Mana, only if I do at stake, can you one on the buy? Kaiche kwa eche and become what an opinion on the neighbor my personal opinion. On your opinion here. We are na try. I don't have against Biafra more. Even Biafra needs to carry on a neighbor. He got on my channel na YouTube. A lot of documentaries on Biafra. When you come na documentaries in Biafra, more anything. More documentaries on Ndigbo. I support on Biafra totally. But even now, when the buy no even know at stake now. Then I buy article chiche a continuation of Buhari. Tell chiche Buhari there. I think we continuation of Buhari. What if I did watch yan? Even Ankati no ane mesa puziaka. Ega na erika eri mo maka onye ona mabo record ya. I ebupụta ego ha na-eri ego ife adịkwa ka ọ dị as Tinubu
anyị enye ụlọ chance. In fact, a na-adị nka mgbe nke Tinubu ebele na-emelu ndị Igbo nọ Lagos. I'm correct go do ni ba iku now. I'm correct because owuna na throw vote na buy an international world. They know that there is no election internationally, which is now you know why na fight for that internationally, which is from there KG referendum, because obugo no gwada negemonti obugo no gwada agaju ma these people at the election asimba now after the election now lock everybody total lockdown. Although the buyer a total lockdown na Igbo. The freedom. I support what you are saying totally. Now, even Najugo, although Conwell Kaye is in all need support to broadcast this platform is broadcast. Let there be election. All need support to all the thing. Broadcast today. In everywhere. Totally. Man, now we get support. Let there be election. Not let there be shut down everywhere. One on anything. If I na bonazo, is obvious na I got here. But I'm not just some is not one able. What I want you to know is that yes, I am with low voters turnout now. A lot of people are afraid. A lot of people just give me a little time. Which is all we need. Just I will give you a little time. Just go and read the history of Germany. And after reading the history of Germany, go and read the history of Spain. After the reading the history of Spain, go and read the history of Italy. When actually more independent or people must die. So which is to sacrifice. That is the only one again. That is the only one onye na-ekwelo I gwane no to osedo nwanne onye abịa take kwenu ọ ga support nwanne ọ bụ na ndị a ụmụnne m na-azọ ebe onwe kwa ibe yelu even self Tinubu nwe kenchi self even self mụ na onwe self that Biafra ayeme nwete which is na gụ na onwe ada support m na onwe m ada support which is this platform I know now. You know what he move all the world at the international world. Mani no na you can election. Mo awatara the way I get him with the thing because he no na mo amo ever here. This is the personal opinion. Or a pinch for right now because I'm an won't be make a time. It's go to an IMA election. IMA. But if you the only thing I believe in we can achieve low turn voters turnout. In case it's man, somehow he has no 95% success or almost 98. Man, this IMA election, IMA election. The only thing I ever called low voters turnout, and the only one I legal, legal. And I got that. Somebody if I know now ndupanya melie angwaja ndupanya melie which is Spain which is mgbe na Franco na egbuchi ndupanya the highest yeah ndu Spain nwere mgbe Franco na egbuchi ndupanya my friend ndupanya melie edicare no one should go aside. Franco negida normal anything no game olituo no chichi olituo no light I will walk everywhere one uza ima for the motor nuzo for good 1 month
everywhere shut down, no news, there is no light everywhere. Every president is in say little. Before that, the king take your chichi. From the king taking your chichi, I was a general election. Omuna nabo gazo detain zotia. Omu obuna ya zotalia ine na anyu umu bitakwa video right. Otaji potukuntu asina potuku otanke egeji na akpokwa ntu. Njigwa eziokwu. Onwe kese for obujalo mo sef enwe kese for obujalo mo ga akazi sef tadizi sef because enwe mke decide ya so mo mbana na kwada place. Your point is valid. You have a point. You have a point. I'm not against what you say. Dika I say dika who I say dika say each and each. Ka my do kwa the same thing. They are bad. If it can be achieved. Your point are bad. Can look on onye ọzọ biko. Daalụ hinne. I hope na na abịa online anytime. Oworo bob na eje akwa na mo no kata gekete si ka ntinye kwa n'uche because no bụ kwa ni mmadụ nke niile na amacha because mmachali go na onwe male at least anyị ga na-emekwa na amụtakwa because mmụta ka eji ndị ba isi no ile ka eji na ya aga n'ogwu ịghọta na because ina na ba anyị na-ekwa anya na side. The man of buy good friends. That Southeast, the worst place when that will go down when I took an election. You got now. That's Southeast, the worst place, the worst in terms of development, in terms of electricity, in terms of road, the worst place. And I took one. I know myself. That is, I am Kuala. I like your point, and this podcast will be saved for at least our discussion will make a lot of people to learn other things. And what I got on will if my just and you will never delete your opinion. Your opinion you there. This video you constantly. Your opinion is not deleted. When you watch your video, the last point you may make now before Mbappe also, because inanya na buy. It's your new joke, but in everywhere. You're not going to make it mbakada place in the tenjo obodo madi bifa obodo man. Now, John, why is more here, chef? Could even Jim put over this place. But to me, but when decide nasi, everyone may feel now not good. What people desire, people move for that place. There's a and people fight for the opinion, and people with this many talent now. So see they would this place no now feel no come. No put my banquet no because you get the in that place. Utawa can be chalk kuche do where you will eat days. One night. Ida support una ana no support iba wana aye ngoti mana o di fende ba yi na dem no until Biafra abia ka obodo ayi adem wana ka boja ye joku kedi o solu o e mana mo bo onye ọka bụrụ onye ọka gogogo o solu udo na egbu Dubai ga emezi live Biafra ga ewete live Biafra o kedo onye ga ewete o mna na abo ka gọọmenti chairman ọwụna 100 million Kilifa GM allocation state anyị na-abịala anyị steady. Omogbo ụbọchị asị na federal government is an allocation anyị. Awole na-achọ n'idozi anyị with ife ndị gọvanọ anyị jigasị n'aka allocation security vote na ndị ochie. Ha ya fix anyị apụta angwaja eziokwu. I na-eme mistake. In my feeling say I na-eme mistake. In Europe each village because each village each president each sinker just uno dos tres cuatro cinco two ibirinia na president which is owo na oku emebie just oku mebile ono ye feature the sinker president ya pụta si na efe yem na ye and everybody bu na this that building Abadatana and all
Bakalo no Quafe, assign that which is this government in on a buy now to a papa would do from food to up. You are now, and will anything fanalo. Governor, local government chairman, councillors, what? Then House of Imali no nina noise, no buno Europe, no. Kangwaza na lolo na juntament just nina lolo no na local government. Each just main road maybe. Enwe Sophia. Get the main road. Maliveye near. After that, I went contract. Oh, on a bank. Ego taxi ana Dubai na when eku taxi. Ego amabu ego eji emezi everywhere. Owo na uze mebie ewute. Onye owo na ana tax. Imali ine nanya ego ba na direct to the account of government. Iwo owo na eme nwe list and budget every year. In fact, in our expect in Europe can be achieved within the state level. Nana O soludo gemeli ye, soludo ne Dubai gemeli ye. so Ima no see also federal naka. No sir. I wonder why. When you're on which are able to ring Nega komante. One about everything ka federal name. Federal can meli budget. Nega monti. Oh, na that country go okay. Federal would local level budget. Oh, na local. Enwere ego ayova federal. Yotana mana so far known from that local ke go federal jabia. And now oh na nekutive maybe no when nekuti something at ondo or from that place ka gaji power federal. Mana local na enwete ego na akwakwa ego without avoid anything for federal. One local gonna emit everything. Look, each state open gonna anything likely. Mana no budang we know before he may get all federal. Before obodo no miliki chombofu ije all federal. Opane it can send daily because everything in now ejime na akwụkwọ. Just like the problem. I said, don't repair state roads. State roads. I said, don't repair state roads. It's not for you. I don't know what if state can do. Federal anyway, I allow one day I will go You see them now. If I want to he support all my Zovia one eye as a taquia. In a banana, I am as a taquia. So what do to today more so that's why I communicate with the woman. But now so far on the line, man avatar, no worry, don't want them a lot of money. Thank you. Hello. Thank you. Thank you, man. I'm going to see. And I'm in the phone. Okay, I'm to the room. First in South Korea. Okay. Based on the hearing, almost somebody broke before. I say, I'm going to Tinubu win here. And the Ibugatafu. When I see what I can do them, Kona mine because I don't about Lagos, so tell I kind of Ndigbo. Still at home, Akuloma, sitting at home, and only I'm going to complain. So, once I get them up on my that side, but the way I joke, I don't joke. When I get men on Lagos, I don't think I'm going to phone because I'm not yet on. So, because when I get from Ojuku, I know Quebec, Ojuku met a bar. Ihe ndị Igbo hapụ anyị Igbo na Lagos
Elu Lagos bia this one Abia Kurie, he will tell he post to like all the men to watch it. But in time this I believe what election I do. No me na me the government. In a name of I'm only can guess what. So I don't think I look at some people na Tinubu Biafra. Nke was so cool. I want to see. I go. I go 1967. Oh, that came the boy. The boy got before the war. Before we went no war. And the city they work on the question again. And when they put their and the guy almost international community and Malago the Queen and the idea they have to consider in the talk of the appear season by the election. On a bit that it's Yaquazo. On a bit that's election, it's Yaquazo. That's what for good Biafra. Oh, madness. Oh, madness. I support some no vote. I support some. Since I have to help, my sister is going to be then always I know what I'm doing. You know, I'm about. I'm only hanging on. Because if I think that I'm okay, I thought I'm wine. I think him back. So more support to full time. I support to full time. Yes, somebody other who I could manage more than 150%. Because like you like you said, I was there what kind of one, but I won't come. I am not Kadia. So, I got the worst that we can do. Being a natural, you have that power of the pockets. But you do only one, nobody will get it here. You have to have their own selfish interest. I tell you what about you, because you know about you. Over than you look at the Guna, Sakis, the metro, but only me, I made it. I never put I never woman in a one, you know, too far. No, only make a how often did I know? Only make it because one day, nobody, no one. This is the release here. Still, they don't care. He had you, who now when I'm bumbling. So, you know, all come on, what? I look at it. People get about Peter or not capital. That is rubbish. Peter don't wear self. Peter don't wear. Now, Peter who was something unable to Southeast. Monday will have been there. Monday they book Matabe. So, you have to I will make my great. That's nonsense. Okay, people can go. Ofu said it more here. You back around the window, John. What did you make you do? Okay, I didn't know almost came out of the man. Who are married for 8 years? Okay, how you going for Butter Square, Coco say a boy him a more or trading. So it's rubbish. Okay, I told time I told you, Mano Yana. I would like to say, I told you, I said that President Seru, I don't care. After all, I am Ndigbo Jumbo, I do not borrow my I think I know, but now let the whole world see. They hand actual Biafra, not presidency. No presidency. So that's what I'm trying to make. So you know, about actually that go fine. You could before me. You know who would be right. Only on your opinion anyway. But for me, I support Biafra 150%. I supported them. I supported us, not them. Us, because I'm involved. So that is that. You know what you contribute. That's my opinion. Huh? I can't even hear you, sir. I'm not hearing. Okay. Yeah. onye jiri ife ọnụrụ mere ife na-ekwu onye ọ na-jiri ife ọnụrụ ma dịkwa eji ya. O nwere ife na-ekwu ebe a maka anyị nọ n'obodo a ghara ịbịa
mba nwaanyị ihe mere na ahụ ọnụ ọkwa ntị ya ka o ji anụ nwaanyị ihe mere na ahụ ọnụ ntị ya ka o ji anụ so onye a gwara ọmalụ ọ tụkwana ịgba ọ dị eri mana nke bụ eziokwu ka a ga-ekwu na ọgbata anyị netere so ụfọdụ ga na-asị ị nọ Naijiria ụfọdụ ga-asị ị nọ Naijiria ọ bụ Naijiria ka anyị si pụta ebe a na-erukwa na-apụta but eletụkwa n'ihe nọ na Naijiria hụ that we are close to hellfire. anyị nọ close nekwa Naijiria na Biafra land nekwa hellfire ọ ebe anyị nọ na okay. Hey, network. I can't hear you. I can't hear you at all. I can't hear you. Network. I don't do more. I want them because I can't hear you. I don't hear you. iwe ebe a na-ekwu obodo adị obodo mekwu na netwọk eji ada etu a ife anyị kwuru na this our show na ndị mmadụ votu ma ọsị tụọ ma ọsị atụ na nke tinye jos na-abata ị nwere ike scroll up pachi ya kwa azụ gee ntị n'ife ndị tinyegasịrị ọnụ n'okwu kwuru etu a ka anyị esi hapụ ụnọ this show 1 hour show ka ọwụ ife onyonyo nke anyị mere wụ ofu awa ka anyị ji wee mee afam kawu azụ ka ụzọ oje ngwanụ bye bye nọ